ọ bụrụ m ihe ịtụnanya ịhụ na nwa m mụrụ buru ibu ope ha mpe ka m si wee pe ma ọ bụrụ epe karịa. Aha m bụ Nwada Agụdịchukwu ihe ọ ga-eme Chukwu. Agbara m afọ 30. Nkwarụ m nwere n'olu oyibo a na-akpọ ya spinal muscle atrophy type 3. Ọ pụtara na ọkpụkpụ m ka ọ bụ muscles m dị weak. O sitere n'afọ. Sọsọ ihe m makarị naghị ekwe m ime bụ isoro ndị ọzọ gagharịa, isoro ha mee ihe ike. Na ebe anyị nọ ugbu a n'obodo anyị na society anyị, ndị dị ka m a na-eneda ha anya. O nwekwanụ nwoke obi ya aka mgbe ụfọdụ ọ bịakwute onye dị ka m si ya ka anyị dị nwa di na nwunye m nwa maka na o nwere ike ọ sị na o nwere ike onye emenwu. Ka mụ na nna nwa m si fụ bụ na anyị fụrụ nwaanyị na igwe okwu Facebook. Anyị bido kpawa nkata. Mgbe kọwachakwara ya ọnọdụ m, ọ sị na ọ chọrọ ịfụ m. Nsị ya ngwa ya bịa fụ m ma ọ bịa fụ m. Anyị nwa bido na-afụ onwe anyị mgbe ahụ. Bụ na nke anyị siri nọgidekwa mma wee bịa. Wee mụọ nwa. It's a good day. It's a good day. Oh, Jesus. Na mgbe ahụ m dịkwa ime o, ha gwara m naanị ụmụnne m. Si ha agwakwana nne na nna m maka na achọrọ m ka ha nwee ihe obi nkoropụ. Mgbe anyị zụkata ya mgbe o ruwere ọnwa 9, nwanne m nwaanyị wee sị m na m kwesịkwara ịgwa nne m ka o wee bido kwadowe ka ọ bịa leta m mgbe ama m nwa. Wee kpọọ nne m gwa ya. Nne m amaghị m ka ọ dị ya adị. Mụ na ya ekwuo na foonu ihe dịka ụbalị 3. Mgbe o mechara kpọọ m, ọ sị m ka ihe a ga-eme. Ihe ahụ kwa m na-atụ egwu ya. Obi ya kụrụ n'elu rukwee mbọsị ọ bịara n'ụlọ ọgwụ. Ana ọ sị na onweghị onye ọ gwara na ndị ime ma ọ fọzie ịmụ nwa. Na ọ bịa were anya ya hụ nwa m mụrụ wee nwee ọnụ oyi ejikwa ndị mmadụ. Mgbe ọ bịachara n'ụlọ ọgwụ, obi ya bụ sọ aṅụrị. Ọ kpọwacha ndị mmadụ gwawa ha. Enweta m ihe mgbu mgbe m dị ime nwa. Ha ọ dịrị m mfe. Bịa bụkwara na Chineke gọziri m bite onye nọ m n'akụkụ na-enyere m aka mgbe ahụ. Most of my friends don't know about it, but the one that know about it called me. He started saying that, how can you do that kind of a thing? And I told him that this is what I want, and I've gotten it. So he began to insult me, call me all sorts of rubbish, call me fool, mumu. And I told him, if this is my own side of fool and mumu, I accept it. At this, I just fell in love. I grew in it. I noticed that there are some things I can't even resist as a man, where she is. So started growing, and that's it. My plan for the future is this: God should see Agizi's condition and the baby to bless me, so that I can do what is right as a man, which is marrying her. But before then, my parents don't know about it. They know that she has a baby, but they don't know her condition. So I told her that I'm planning to bring her. Ka m si aga akwụkwọ bụ Richi aka eji akwa m eje akwụkwọ. Abụ m nwa akwụkwọ Unizik, abụ m first year student of the history Department of History / International Relationship. Erukwanụ na ihu school gate anyị, nna nwa m etinye m na keke. O sorokwe m. Anyị ruo na department anyị maka o tere anya. Ebe klaasị m nọ bụ n'elu. Nna nwa m gbugo m n'elu werekwa ya budata m. Ụlọ akwụkwọ anyị enweghị provision for ndị nwere ọrụsị. Maka na ahụhụ anyị na-ata ịgbago elu agbadata. Richi m emebisie narị maka na njem ahụ adịghị ezi. Achọrọ m inwe ụlọ ahịa. Ọ bụghị anya na m nwere ike inweta ọdụ ahịa shop. Ọ ga-adịrị m mfe
ileta nwa m letakwa onwe m anya. Chọrọ ịmụ ọzọ? Amasịkwa na achọrọ m ịmụ ọzọ ma ọ na m achọghị ịmụ ọzọ maka na nke m mụrụ ama plan ọ bịakwa ka m mụọ ọzọ Chukwu nye m ike amụọ m ọ bụkwanụ na ọ bụ taa ka Chukwu si wee chọọ ka o bie ọ dịkwa m mma. Abịara m na Facebook fụ ebe mmadụ ji foto m na-ayọ mmadụ ego izu n'ọdụ m ka m bewe akwa sef nwa olusi anyị nwekwana onwe gị mgbe ịdị obere echekwana na nke gị agwụgo ịpụta nwere obi siri ike na-eme ihe ọ bụrụgodo obere ka ị ga-emere onwe gị mere ya onwe gị ndị mmadụ abịa nyerezi gị aka.